Chele. Mazi dalo. Dalo. Mazi ibo mu yeso kan jikene ge o. Asi mo mu ye mere ge n'aka ihe aka ga do no mo ihe mere ge n'aka because who abu mazi ibe m aka ga da aka ge mo bu n'aka gi do na mu ihe mere ge n'aka. So nke abugoro nke ebegoro isigoro mo mazi kele mara ata. Ndị bụ na ada enwe nsọ mazi hapụgodi ya mekene oge na ekene m gị na hapụgodi ihe ahụ na-eme mụ na na-eme ihe ndị elder mazi nna ụmụ ihe njụrụ gị oniwe go ask your grandfather. Ndị bụ enwere odogwu mazi isi ndị bụ na amaghị odogwu isu enweghị odogwu enweghị ya mazi ama m nọ isi agụ ka iyi adị nweghị gbasa mụ na akwa iyi na ahụ mazi ihe na-ekwu a sị ka njikene gị aka ya na-adị ebuga enu makazi odogwu nwaanyị si na ịbụ ma iji ebuga aka enu aka ndị odogwu aka ịbịara ọrụ maazị maka ngwado eziokwu dị mana ndị otu ga-aya agwa gị eziokwu maazị aka ebugoro ezigbo afa gị bụ ọ dị egwu maazị atụnyere igwe ọ dị egwu maazị nke ihe maazị ndị otu ga-ama ngwa gị ibenata aka maazị ka m gwa gị eziokwu na ndị bụ odogwu Obi Cubana Chief Priest Tunde Ednut ọha bụ odogwu ha ka nkụ imoni ka esi ha ndị na-akpọsi afa eyigo ụdị ekpanyị na maazị ihe akwa iyi abụ ọdịdị original isi agụ maazị biko mma gwa ndị otu mkpu village ka ha makwa na afa gị ewu maazị ibe ọ dị egwu nwa m nwe ya dịka gị na odogwu onye na onwe mmatagota anụ nwaanyị ọ dịka nwoke onye mụ nne gbaka ọdịna na afọ na vileji ebe a ị na-agbagharị aka ka masị nwa ka njekwu na sema nya nchọ ọgwụ mana necha ya anya na-atụ ọgwụ idugoro nnọọ Israel onye mụrụ nwa ọgwụ nke na-awụ ya na vileji ọ bụ ya ka masị ya nsọ ọgwụ ebe a ma gwa gị na odogwu abụrụ na onwe ya jiji